Echaka. Onochie Heavenly Son, aka the King of the Town. God is my strength. Chukwu. This year, no one kind on him here. Abulu ni Chekwube na Chukwu no ya dele ina mwa. Enwane ntu asobi nkegi nyena mwado. Mwale ntu asobi nkegi nyekosi Chukwu. Nane Chukwu okike. Geno nigwe biye malimbai. Soso ye nektene ganya. Ni obuna nke na agabige echiche nke mmadụ n'ebe mmadụ ibe ya nọ a na-abụsiri echiche ziri ezi maọbụ echiche agamnihu. O nwere ndị bụ na ọ na-atọ m n'iru ọ na-ewo m n'obi, ọ bụrụkwa ka okwu si ada n'ọnụ gosiri n'obi. Ahịhịa Igbo, ahịhịa nwenụ Every son of Yakun, Namoya Blakum Wakua Orochuku Yalmego. Once again, you want to go and never to know. So to one I had a Purono de Noa. Manuga Yalepuino in a Manu Messi and Noa. No Gayalepuino. So to one I had a Pro. Kai wenche kubenebe chukuno nane so chukuno anana ya nyaka umunem omeleme obulu sono mmadu n'ụwa anya ga ya dogwando maka na obulu ko si de mmadu n'obi obi ndị mmadu ajugwo ya. Onye kweliki bia dị ndụ, onye kweliki bia nke ya. Naanị ka enwe ntụkwasị obi n'ebe Chukwu nọ, naanị so Chukwu anaghị ayalepụ. Ije n'ụwa anyị nọdụ okilikili, ọ dị omimi so Chukwu mali. Naanị so Chukwu mala yo n'ụwa, naanị so Chukwu mali ihe dị gị n'obi gị, naanị so Chukwu mali ihe dị mụ n'obi m. Nani so Chukwu na ya gaza gị n'ụwa, nani so Chukwu na ya ga-edu gị n'ụwa, nani so Chukwu ga-enyere gị aka n'ụwa, n'ọbụ so Chukwu n'ụwa. Mmadụ n'ụwa na ya lipụnụ, nani no so Chukwu na ya lipụrụ zinu. Ọrọbụnge na mmadụ mesie n'ụwa emesie nọ ya leprogi isi ka enwe nchekwubenụ n'ebe mmadụ nọnụ emesie ya leprogi nkwụka na-ekwere ọwụwa n'ọrụ Chukwu na wa ire na-ekwere n'omume naanị so Chukwu na-eme ya nwe nchekwube Chukwu ekenye ego m ego nụ Ego kana glora nezenunu Ana metini botine lunu Ana maguni boguno yibo Ego mona malumaru nara Chukwu yelmegu Anyapuna miye Chukwu Kayuweze Chekwube na Chukwu nala to Chukwu nenya mala nenoa Egu manu ne